enwere mgbe nwoke tagidere gị esi ya n'ime ya nye ya n'ime ije aṅa amụ Bishop aṅụ tupem ma ahụ eze gị ele ihe ji ga-alụla di by this time Bishop amakwa m o atọ m data ọchị oke ọchị echega here we reason mere elubeghị ntị focus here adị m focus Bishop enwere mgbe a tara gị enyo ahụ ị na-ayị nwoke abụọ atọ anọ at the same time Bishop enwere nwoke iyigidere ga-esefu nọmba ya mugu 1 mugu 2 mugu 3 mugu 4 mba nwoke ga-alụ gị ego ole ka ọ dị gị nnọọ ka ọ ga-eji abịa bifo gị ikwe na ọ ga-alụ gị ọ bụ ego ọ ga-eji wee kwụ ụgwọ isi ego ole ka ọ dị gị ka nwoke ga-enwe tupu ya dị njikere ịsị gị na ọ chọrọ ịlụ gị Bishop amanụ m ọ bụ oke akpa ya ha na ya abịa kwụ ụgwọ isi nwoke chọga ele eji ọ ga-anọ hita 40 to 48 or 50 ọ dị oke a na-ata gị n'anyụ ị ga-enye ele mkpu ị na-eti eji m eti mkpu elekwala otu isi eti mkpu ele otu isi eti mkpu otu ihu yiri ihu akụrụla ihe mana mmụọ mana mmadụ otu yiri onye akụrụ ihe mana mmụọ mana mmadụ ịbala TikTok na ọ dịla ka ịchagocha na ihu ga-eyi ele simple face ahụghị real life na gị yie ọbata obie ahụghị real life na ihu ga-eyi ọbata obie nwa bingo ajibate mkpu ewo bed arịgoro n'eli ị na-aba mba ị na-eme noise nyeriri bed gbara na nwanyị genotype gị blood group gị O positive kpọọ phone number gị 08084584039 ya dị ka stroke ọ dịghị n'aka na-eji aka agba ncha nwa bingo lukata aka ije bighe n'amụ lukata aka ije bighe n'amụ onye ncha 1 n'Imo steeti oji njem oge ọ mmanụ ka ị na-eji agba ihe gị kọwoo nọmalụ ncha Vaseline nna gị na nne gị ọ dị ndụ ijidere mpa gị nga ọ gbaga ncha mbụ ijidere nna gị nga ọ gbaga ncha mbụ Chineke akpọghị ọkụ mba ọ na-eme ụdị ihe a come on them you ọ nebo ka iyiri nwa bingo nwụrụ anwụ ọ nebo ka iyiri ịgbaga ncha ọ dịghị ka nna gị awụghị onye ncha agwa ọ gaghị mụ ihe yirie iwe onye ncha ọ dịghị ka nna gị awụghị onye ncha
Gina one your target le condom and bawa na hotel. I go make it mucha. But all Yeah, chetem. Okay. Ijangara. Ofuma. How many minutes can I on Engara? 20 minutes or 20 minutes. Enroge. I know one day. He she cage day. In I know 20 minutes. Oh yeah, me poverty is woga. Oh yeah, me poverty is don't get money human issue man aka man no. Oh yeah, me when boy bagga battalion no wa. Come on, stop that laughter here. Get on here to got here. Sorry. Get on here to got here. What I can warn you say na ku wish ya. Get to try and want to saga 20 minutes. Get to try and one yours and 20 minutes. Oh yeah, ya know one nigga like I go there and they happy. Nothing come round. And 30 minutes. 30 minutes. Time he begin to na studio Gregu. Time he begin very dark man. They just me investigation matter crime. We make na Nigeria keja ngara. Onye riri. Ojone mara surgery. One na Igbo. I'm but come closer, get better last some guy. Come closer, get better last some. Sorry. And I nigga with the tacker. I'm gonna marry them off. Nego Tigana. Oti the mara of my Maggot Oti the mara of my name to the mara of my. Kebish now watch him. I'm UK. Ellen on a UK. I'm a construction company. Ebe na UK keno. I'm London. Ebe na London no bingo. Ebe na London. I'm East London. You wanna akwụkwọ? Ele ihe mere na at your age change the phone clock battery no na room gị. Ị hụrụ agụrụ egbuole gị nga ahụ nọ. Itue nwaanyị ne look at the clock ọ na-akụ after 5 na UK or to 5. Look at the clock. Kono na UK no London. It change the home battery clock gị. Bishop, I second them you chile kamagoko. I second them you. Them you. And I'm a little clock on. I second them you. I second them you. Them you. Clock on a room so yeah, I second them you. Them you mapping konye you know na UK take shigera lasa. Ekije mege shigera lasa. You cannot buy battery. You cannot buy battery tige na clock okay? Cannot buy battery. Branga beto why? In a Bishop, I'm asking them at the time manager. I say them you. Because you chema di dia. Them you. Unye riri. Agra piawa lagazo. Echo osa patrana echo wanye na apega osa. Unye riri. Ordinary clock. It's only battery tina clock in London. Our back brega hono ego kuli ogwishi why. Kromonto man. I remove you from yet. Or the kitchen. You think I play here with you? Ordinary clock, home has no primary one now. Tirim pahanolo. A gas battery tiger. You cannot clock it in your time, Akuma. Little hard. You tell me one not Nigeria. Now, Yatawanga, they ran on Kata in honor UK, make a big buy. Oh, you not to move. Oh, you not to move. Emena pneumonia empire who get pre patana Nigeria here. One crabia.
Then when we go to battery 10 o'clock. 4 o'clock to clock it na UK. Brackets. Onyo wite na London. Gana toilet in you and my home flush or ya go there. Where phone get na toilet in you and where phone get man a toilet in you and my flush. Go there! Ya go there. I think where phone angamadia. Where phone angamadia. Ta water. And I'm bonus in the UK and flush shit you to water. Where phone angamadia. If I could say here, bring you down. The man a toilet and you and yes, bring up. Oh yeah, the madia. She get toilet and I'm going to step on her. Be fast about it. Be fast about it. Be fast about it. Be fast about it. Ta kunuga hunde UK ta. Bishop, what didn't say? I'll step on. I say be fast about it. You don't get the whole compound. Hello, change the camera. Say the screen. A flush is a mamma in your dear. Go for it, Bishop. I flush it. That's a flush is mamma in your dear. Eh? And one year, due to peel, the flush is mamma in your dear. Bishop, lay off. Aya, Tifon, no, a toilet, I'm a toilet, I'm a target. You cruise, mamma. Bega flush, the mamma due to curb bill. I have many totally battery, Tina food. No, not on a toilet, and you are. Come on, the way for now, money who or catch him anywhere again. My bingo. A taco says here, maybe Togi. No, a toilet, make a big boy. Bishop, what is in the toilet? A therefore, 34. What year? I'm about 35. I'm about 35. What year? Come on, one bingo. 1991 October, 1st of October. What pack on no? What pack on no? Sorry. Okay, patabe. Imagine a car. I'm making a car. What pack on no? You can make a fine boy. Oh, you can make a fine boy. Oh, you're ready. Then to teach you how to talk. Would I find out the winning hoogie? Go to shake any me toilet. No, na toilet upon a book and a toilet get echo. Echo! That means you man she get carry latrine. Lay ho any me toilet on. As I get them you. When you pump toilet. It's toilet, a man pump. What's your camera? 1991 October 1st. 1991 October 1st. So yeah, what at 5 years? 34 years. 34. And now about 34. And about 35 in October 1st. No, look at me. Not talk about Michigan echo. Each more crop and daily ballion. When you're ready. Ito wala mwa yimembo. Mba. Lekulo t-shirt wale mwa yime. Gitegere lasa. Oyi na atubu. Amugem na mama amugokade kwa monye low span count. Ebila na interview. Bishop, I'm saying lasa. Abaga akana mo na amugem. Asake them you. Ito abe mwa yime. Mwabe mwa nye to bra lime. Baga akana mo na. Amuge kocha yada. I'm going to cook ni water na yata. Iberange magen pompo wale to abe nwanyi ma. Oji amu na enwe nwa. Ege nyelo di mkpu ineti. Anu me timpu. Ina he timpu. Wo krobia. La native again. Do you know type okay? Yeah. Blood group okay? O positive.
kwushie okwu ike n'ime toilet ahụ onye nwe toilet ahụ ma bịakwutere gị kwushie okwu ike Jonathan pogo gị na O positive blog group. akwai mani ya wala mre ba na bana social media di nem ga di room we get taf Yeah, go on you. Bo phone number 070. Bo ya WhatsApp number. Bo ya WhatsApp UK number. When you wala no UK chori nwete ya plug na phone dia. Bo ya WhatsApp UK number. Don't joke with me here. Unless man got people there, boy. Aya go and bring it. Go and bring it ebo no. Pilot talk kawadia. Be fast. I say be fast, be fast. Then you go ni me toilet. You know when a toilet me get pump me big boy. Ni me toilet and you answer my mama. I forgot the UK number. Uno di ole no na room ah. Bishop, I'm a 2-bedroom flat. Get a caretaker, no. Sorry. Remove that thing. I remove it. Bring it out. Bring that thing out. I'm talking to you again at Ramchegum here. Put it on your head, bingo. Put it on your head. Put it on your head. 18 Lemia. Aya, or your WhatsApp number. Plus 44 73 00 165 165 145 Awula. Boy, sir. Plus 44 73 okay 7300 gini 165 gini also 145 Ibra you call hono. mba na bu me nwere number abụọ so here my WhatsApp number so anu mebu ya n'isi na You en ato ọrụ. mba ina kwa nwe ile number again. Baria number again. What tag do you? Plus 44 7300 165 145 Boy, your Nigerian WhatsApp number, oh yeah. 070 377 26 995